dịgo n'unu ka ọ ga-adị na ife niile emesigo ọ gbachaa na kwochaa ọ bụla afịa azụgo na what next enwezikwa n'ife ọzọ onwe eze ọ dịgo ka ọ ga-adị Olisa Edmond NASA Ekene Nwaọkọmbi Nweevi Onyi Oliver Paul Dike Casper Thompson na Onwe Marcus Nwaọkọmbi Ekenemi Enu Onyi Oliver Agụnwa Bekizi Ewogodu mana onwero Chukwuemeka Odins Gas Love TV Olisa Edmond yes ihe niile a melụ na court ka anyị bịa ka anyị discuss wa ka anyị malụ ma enwere way out of all this shit. Whatever has happened. We watched, we saw everything happen. I followed it bit by bit every minute of the court sittings and the proceedings leading to the conviction and the sentencing. Well, how do you go, Kogan? Just a second. The mandate. Obiako Samuel. No, today I'm going. Today, Balana history. So, it was where they were now. If I want I never since finally has happened. 20th of November 2025. A day that can never be erased. Pass that side. Pass the other side. A day that will never erase from our memories. And let me just say this to everyone. Even though Nnamdi Kanu make some utterances we fedigasị anya o nwere ife ngwala unu Maazị Nnamdi Kanu is still our brother no matter what. Yetago Maazị Nnamdi Kanu ka our brother. Last night ka nọ na-ekwu still o nwekwa ndị bụ na n'ime obi ha ọ bụrụ na Nnamdi Kanu jebe nga anyị ga-ama ma ihe niile ọ ga-adịkwa mma na ha serve their own justice fine mana within me as a person within me agbaghara m Nnamdi Kanu. I forgive him whatever o mere and I accept him and embrace him as a brother, you know. Obono hypocrisy, let it be. I don't care. I cannot sit back and watch my brother at Wanyanga being like that. Can they believe it? No femano na ndugu being to Wanyanga. Get what's in the working. You might give you a face here. You know about for the also. They are not just for justice. They are not calling here. Most of them in their own families. How can I be quite one band and man can never cause it? You me and I call it. Aboni na one negasi. I want to match or so where I say to Amo. Abo Wahala. I basically Nnamdi Kanu will iwe. Onye ọbụla nwere ebe o nwere fault Nnamdi Kanu nwere bụ na ọ na-enwe obi ọkụ. Yes, o nwere obi ọkụ. Ọkụ ikpọrọ onwe Christian. Most of you na-akọgheri na-ezuzugharị. Ọkụ ikpọrọ onwe Christian. David anyị na-agụ na Bible na-eme nke ọ bụrụ onye iwe ọkụ. Ka edere awe na onye iwe ọkụ ka ọ bụ. Samson anyị gụta na Bible ịma na ọ na-ewe iwe ọkụ. Jee gụọ akụkọ ya ọfụma izu onye iwe ọkụ. Many of them nọcha na Bible a bụ ndị iwe ọkụ.
Moses ohe we work adigo ka ọ ga-adị onye ọbụla wish Nnamdi Kanu the worst abịago kpọọ pati kpọọ anyị na anyị ga-abịa kpọọ pati irie ihe ị na-eribe before inwe obi aṅụrị na-enwebe before ihe mere anyị ncha niile ebe akwa ya tie mkpu si stọpụ ife a si stọpụ ọnya si stọpụ anyị ncha niile eti mgbu ya ma ọ bụzi ya na ị ga-ebugide iwu ya n'obi bugide ruo n'ọnwụ nna some of you ga-ebu ajọ obi unu wee na mmụọ I dey tell you ihe bụ ebe mkpa gị bụ ka ime ka sure na convict Nnamdi Kanu na ojire nga sisi ya ngwara atụ ọnụ ya one life anụ nwa atụrụ ya kịta bụ 25 years though Nigeria ma Nigerian life ọ bụ 25 years but I guess all 25 years so 25 years ị agụpụkwa nke ọ nọrọ anọ 4 years ọ nọrọ anyị agụpụ ya and na ndị team ya legal team ya na-akwadokwa ije appeal so fa ga-ejekwa appeal and anything can happen enwere ike na ị ga-adị surprise a court to 10 years that omotoshon na-deliver that judgment ọ ma n'ụwa niile na watch ya 7 count charges one o ji wee bụrụ member of IPOB not only na ọ bụ member ya na ya bụ onye isi ya o jikwa wee mee broadcast wee incite ya ha o ji wee sisi gbuo onye nka sisi damage properties government nke a nke o kwuru ekwu onye na-ekwuru ọkwa n'ihe ekwu pụtalụ wee na-eme nke ya na-agbagbusi ma polisi na-agbagbu ndị amị na-eburu ndị mmadụ ma ụmụ akwụkwọ ma minors na-sodomize ndị sodomize na-alapụsi ụmụazị ike ma ndị nne ma ndị nna jee n'ụlọ ụka mụọ ya ọkụ gbagbusie ndị mmadụ kwesịrị na main road abduct all people thousands of them baa n'ime ọhịa every day na-eme ihe a na-eme ka a kpọrọ si ha bịa ka emee negotiation nna Chukwu kpọọ ha ọkụ obi gị bụ obi ọjọọ I cannot be a brother to you efe ịchọ bụ ka ndị ka gị nwa mụnwa na-ekwu okwu akịta sef ọ ga-akwa na agụ m onye abụ awa brother no matter what ihe sọrọ nwanne m a mee m nna m nwa agha ya dị happy na-ene nwanne m eti ya na nga imechakwa echi kịta nke nwa na-akọ ihe enwere ike ọ bụrụ na onwe ka nwee ego si wee gbaa m n'aka kịta ngwee si oke na nchọrọ ka nje neta ụmụazị be anyị nọ na prison yard ị ga-asị weta ego maka ọ bụrụ ọsọ ego m ka m ji eji onwe ndị na-etinyelu m ego ị nwere ike si weta akantị 100,000 200,000 ebe ọ bụ na a na-eje ọ bụgoro ụmụnwa onye ọzọ na-ejekwa nwekwa onye chọrọ ije ị na-eweta ego nye si jee ndị nọ na nga so i nwere compassion towards them mana instant sisi convict nwanne gị ka ife mesi mgbaghalụ ị nwere obi mgbaghara na ndụ gị a you cannot forgive a slight na wa for you adị m elokwu ilo logide ilo wee loruo like this enwekwa m ụdị obi ahụ abụrụ m amosu I no chop winch na wa to you uche gị bụra ga-eso wee na-elo ilo ka isi elo ilo ka obi n'owu Igbo wee bụrụ ezigbo mmadụ ka ọ wee bụ na m nọ na your side nna I don't take side with anybody ana m eme ife m no I'm not talking of Ijele enwe ndị na-akpọ m na phone ọ bụrụ Ijele gị I'm not talking of Ijele Ijele mere nke ọ dịgodu pure Ijele mere nke ọ dị pure and from the angle Ijele si wee na-anụ ọgụ nke ya onye ọbụla afụlụ ya ka o si dịrị onwe ya open mana o nwere ndị obi onugbu ndị bugodo obi onugbu when they are coming to me they are not coming like I discuss or like brothers if ị ga-anụ bụ nna ife sọgụ na-eme ime enume a na Nnamdi Kanu must go to jail wee nwayọ ka anyị kpaa nkata ka mmadụ na nwanne ya ụfọdụ ya agwacha m datin blọk himself ụfọdụ ya agwacha m ya kpọọ m iyi jewalụ ya gbakwa n'ebe anyị na-agabiga maka na sụsọ kọmentị efuru ebe a o nwere ndị na-akpọ anyị direct na nọmba kpọọ gị tretin cha gị sef ọkpọcha gị iyi ojewara mkpịa ya many so this is not about Ijele started fighting since ebunatara na this country so fight ya dị open onye ọbụla ma reason o ji a fight IPOB na fight Nnamdi Kanu so adị m ekwu about him ọ ga-ekwesịkwa na onye a na-ekwu okwu ikwesịkwa na ine mmadụ anya ọfụma
onwe ebe nọ na South East m na-ezo ezo mmadụ ka mmadụ hapụ ịma na m nọ dị ya. Onwekwa ebe m na-ezo ezo, onwekwa onye na-agbala ọsọ n'ala Igbo, onwe onye na-agbala ọsọ. Ha many years ifugo n'ala Igbo, onye ka ifuru na-agbala ọsọ. Ọ bụ ịda anụ my voice asị na na-atụ mmadụ ụjọ. Onye na-atụ ụjọ abụ ebu isi na-abụ. Ha yes, ọ bụrụ na ibu egbe nna afụ set. Ana m atụkwa mmadụ egwu, na-atụ egwu n'ogode si imi na-akpagharị na-eje occasion na wato yo. Eriri m nke edebere ha nochiri nga ụzọ. Ife nna ọ bụ m gwago na eke o si wee dị n'ihi na atọrọ ndị mmadụ, atọzi na ndị mmadụ na Chukwu ya kpọghọ ọpụ. Ọya ka m ekwucha na-atụ gị egwu. Onye mere eburu m taa ubi yu iburuzie m ụwa dịrị gị mma. Don't carry me na wato yo. Ọ bụrụ na ifilu nọ Nnamdi Kanu na-eburu ndị mmadụ, ajụjụ m chọrọ ịjụ mgbe e buru GUO onye eburu ya? Onye kidnapụrụ GUO? Onye kidnapụrụ God is good? Kidnapụ ya gbuo ya egbuo ọ Nnamdi Kanu? Ogbu awa ha ebu ha onye eburu ya? Ka mgbọbara prominent people ebukọlụ gbuo egbuo. Fireman nke nwe generator ọ Nnamdi Kanu kidnapụrụ ya? Ka ọ na ịma na ekidnapụ gbuo ya n'ime hotel eforo ya? Ọ dị prominent people ebuchala ebe a kidnapụ agbuo ndị ka agbagburu through assassinations. Ọ Nnamdi Kanu mere ya? Nna make we dey talk reasonably na why you Gekwanti, make I tell you, we see no Niru. Also, you are not body to forgive him. He never asked anyone to kill their people. He meant well for the Igbos. Now you people will know his importance. Fulani will soon overtake you all. Oga Fulani na abia habia. Aya ya agbura Fulani also. Fulani che bata ha bata. He happy up village you happy aka take you over. Let them take over. Ejigura rubbish Fulani abia threaten you. I don't talk that nonsense here. I kokura rubbish here. I na-ekwuru ogbu anyị okwu ọzọ. Don't bring that Fulani nonsense ever. Mbọsị ha kwado, let them come. Anyị ya. If Fulani kwado, let them enter Southeast. We are here. Eburu many people na ana Igbo ebe a. Buru ha gbuo big men. Ego ba from time from mgbe nji wee malụ ihe bụ na eburu mmadụ gbuo mmadụ from 1991 anụbago m ka esi eburu ndị mmadụ na-egbu ndị mmadụ. Highway robbery, Poco Bros, yes, and so many people a na-eburu na-egbu. A na-egbu ndị mmadụ na ana Igbo through kidnappings. Enwere assassins na ana Igbo. So many things na-eme here. Before ka o nwere nke na Lagos na-eburu ndị Igbo na-azụ ahịa, na-ebukọrọ ndị Igbo. Ọ bụrụ ya na Nnamdi Kanu abụ nwere affiliate. So don't say na ihe niile mere na Igbo bụ Nnamdi Kanu. Ihe nọ bụ etu ihe nọ nwanne onwe vi ga-eji protect onwe gị, were ya na protect onwe gị. Ihe a ndị Jọjọ Motochi na ndị a na-akọ ebe rubbish. If you know how you can protect yourself, go ahead and protect yourself. Don't allow anybody to wipe you like Ibu. Don't allow anybody to run your life down. In the government, you are talking, you are your own. None of them if protect side, you protect, yeah. Now how busy had in a court to convict him. More than they are busy, he convict in the bushes in the mother than not. Rubbish. Onwe ha any single soul onwe na ana Igbo obi dị anyị mma. Ọ bụrụ na anyị love na a na-egbu mmadụ na ana Igbo, anyị kekwana ihe anyị na-ekwuziri okwu since. Kedu ihe anyị na-ekwula okwu?
onye nna amara ọ ga-anwụọ njere ya akwamozu, onye nna amara ọ ga-anwụọ nsotu ego. O gosi na m adịrọ happy, and even as I speak, nwanne m adịrọ happy today. The outcome of this court judgment, m adịrọ happy. Adịrọ m happy. Onwe onye ọbụla nwere obi mmadụ, nwe onye Igbo ọbụla nwere obi mmadụ ga-asị gị na ọ dị happy. Nnamdi Kanu, okwu Nnamdi Kanu nwere ka o si wee dị. Every time anọ, every era anọ, a na-enwe cases like this. I have to go other places, other countries. O nwere ndị ga-ewepụta emekwa ya ka esi wee mịa. Mana the fact still remains that na anyị bụ ndị Igbo, settings edebelu, settings nke enyere ya ka ọ ga-adị favorable to us in a way anyị ga-eji wee succeed like any other region. If our success today but as a result of overwork, we overlabor ourselves to get to where we are today. They never made life easy for us. When any federal presence in Anambra State, Emalebo Gosimia, Mobo Novo prison, or prisoner, and we maritime ever, also prison, na NPF, Nigerian Police Force, if we say they are distant, army barracks. What do you also labor and productivity? Another federal presence sitting here. So they didn't give us that a platform. I gave you a survival. Our survivor Kitabu, Ike, we are just forcing it. We are forcing it. Osi Kisiabe na Lagos. Ije Lagos ki we kpata ego. Ịkpatazi ego batabe nna gị lụchala ụlọ. Ụfọdụ ahịa ekweme establishment ebe a because o mee ya o nwere ike ọ gbarakwa aka overnight. Ọ bịala ụlọ ahụ gbanaga. Most of ụlọ niile efu na South East, ndị niile rụrụ ya na-anọ na South East. Most of them na abroad or Lagos. Abroad because onye nọ Lagos na abroad, onye nọ Benin na abroad, onye nọ Ibadan na abroad, ọ bụghị na be nna ya ka ọ nọ. Oge a nwụrụ Ijele jeti na nga, I wasn't happy. Ị ga-ajụ o nwere ihe m na-erite n'aka Ijele, onwe ihe m na-erite n'aka ya, o nwere, but I wasn't happy. No dear, I'm happy. Ụmụnne m na ụmụazị be anyị niile na-eme blogging work a ka a nwụchala tie ebe nọkwa nke etikwara ya tibekwa mkpu. Akwa ọkụkọ eji anyị na-etikwe mkpu akwa ọkụkọ, mana ha nwa bụ ndị ji ya na-eklem ihe niile a na-eklem which na ịmakwa na ọ bụrụkwa na nọọsụ folo ya enwere ike ite niile a na-ekwu na akwa na-egbu this that, enwere ike ene na ọ bụrụ na onwego one or two things dị ebe a dị questionable warranty na ọ ga-eje nga, mana n'obi gị na-asị rapụ akwa masị jide Nnamdi Kanu na onwe nwanne m a ga-ejide na nga ka ndị happy. Ọ dị ka ijebe nga before, like ijebe iji visit ndị nọ na nga, etinyebeghị na sel dị overcrowded. Ịfụba sel mmadụ nwụrụ n'ime sel because na okutenwu ume na wayuo otu ọnọ kịta ahụrụ adịrọkwa ya ijugodo obi nke ahụ megodu nna ka o je triti onwe ya, mana echi akpọ ọgụ ị ga-eweta ego ka eje ụlọ ọgwụ jeje gbapụta ndị nọ n'ụlọ ọgwụ, ị ga-eweta ego sọpọtụ ndị mmadụ. Onye nke anụnwa ime eweta ego asịrọ weta ego, ma n'obi gị ngị find go there your heart to accept na onye abụ your brother. Ife ọbụla o mere nna ife niile aka ikpochapụ ya n'obi. Iso na ndị ga-elogide ilo buru iwe n'obi, nwụọ banye ime akpati m nakpuo ha na mmụọ, ị na-ewe iwe hụ ahụ. I cannot be like you. I can't. Ọ bụrụ ọsọ ụka akpọ Sabo esokpọ m Sabo, ọ bụrụ ọsọ ụka eme attack eso meme attack na page m kwụ stand state a on the IPOB ihe dị na report na account m. That's why you rap that Onowu Igbo TV. I wee kwuru stand still etu osi wee kwuru na, but then gịnị dị ya, we are still brothers. We need many things I can emekọ in the future gafegoduru ihe akpọkwa okwu IPOB ma ọkwa na nka ihe anyị eme ka nkụ. Now
the governors niile si na South East. Unu ncha niile unu ga-adị very happy now. Enugu, Abia, Ebonyi, Anambra, Imo. Diano kpọọ party na convict gị a sentence ya ka na rusala unu ka unu dị happy na ọgbụgbọ amadolu unu n'onu na-ewepụ gị ya. Unu jezie jenu kobata ndị Fulani ha bata, kotenu ha bata, let them enter now. Ọkwa ifu nke mee na Akwara ha bịawa, ha bịa ejiri Igbo agwụ ya onye ọcha. A day will come, ihe niile ahụ na-ekwosi isi a na-eme like this o set ya hia ka obido onye ọbụla na-afụ ya na obidogo. Anyị nọlụ na be anyị anụrụ were anya anyị na-ene ihe niile a na-eme, ndị okwu a na-ekwu ihe niile a na unu nwa bụ ndị politicians. I'm happy for you guys. Kudos. Ite ahụ unu sinye ọ ya na jee n'okpuru obi aṅụrị. Ndị niile a na-eme campaign anakata Mukelafia ha sị Nnamdi Kanu release him for me anya fọzikwo na court. O nwere anyone, o nwere ofu prominent kunyiri jee na that distance. Chukwuemeka Eziife bụ ọkwa dike Igbo Ukwu, may so rest in peace. O tiele ije ụkwụ ya jegide court for him. Ifeanyi Ụba, may so rest in peace. O jelu that place jee maka Nnamdi Kanu before ọ nwụrụ. Nna ya Amaechi Mbazulike, may so rest in peace. O jelu there. Many people there. If I got you why most of the things Nnamdi Kanu kwuru ọ bụ real ka ọ bụrụ real, are we okay? Anyị na-enweta ife anyị kwesịrị inweta from the federal, anyị adịghị enweta. Lagos State, since Lagos seized able the federal capital, ọkwa ị na-anya ị na-afụsịkwa federal presence dị ya, ihe niile dị ya. Why na onwe anyị enweghị ike inwegodo one na South East ga-adịgodo na ọ bụghị railway ka alụbara alụnye anyị n'ime ya. Calabar Coastal Highway etinye anyị n'ime ya. Ihe ọbụla a na-eme ewepụrụ anyị dị a. International airport dị viable ewepụrụ anyị dị a. Ya na akwa iri anyị ebe a bụ ụmụazị achawo. Arịrị egbuo m. Today, a beef for security na South East. Happen North East. Security adịrọ needed there. Na ba ya ba ka ya na-afụ checkpoint. Igwe Babushi, me, I'm very happy. A man who gave order to kill my brother today is my happy day. Only the problem I have is life in prison. My own thing is behind me. Na ihe nwanne anyị nwoke dị ọ na-ekwu na nsogbu onwe bụ na-ekwuru okwu live na ihe ọche nwere anyị ekwu nna si ha nga ya na ọka obi nke gị dị ị nwekwara mmụọ mgbaghalụ, ị ga-agbaghalụ na wa for you. Chibes, is it now you people are talking about good things he said? Maybe they follow this page. Yeah, they follow page, yeah. If they follow me, he may follow with the hate in the IPOB kunyazuru nime. Ono je attack bonyo obuna. Abuna ebro social media warrior in the IPOB attacking. For many years, I had me kuno we party Nnamdi Kanu like. We party man like. Mother had 100.
iwu abụọ na onye ọbụla ga-alaiki gị like kọcha gị mba o nwere ndị ga-alaiki gị nwee ndị ama na-alaiki gị it doesn't make you a bad person. Ekwuo na m ya from day one. Nnamdi Kanu nwụrụ ebe o sibara anyị uru. O nwere so many good qualities. Nwekwa side na-adịrị oke etu amụnwa na ebe a enwekwa good side of me nwekwa bad side, so ọ bụrụ issue of ọbụta. Esi second Niger bridge, did you appreciate it for one day? Why not? Ọ bụ ụzọ nna agba everyday agbanya today. Why just mama na eme appreciate efuba ka m kwụsịrị ebe a mee vidio onye nwụrụ dị a onye nwụrụ na the bridge emegide rapụ arụ ya emesịa ebe a takpọsịa emere m vidio ebe a. I'm appreciative of good things. Meanwhile ọ bụrụ Buhari rụrụ ya ihe abụ ego ezuru ezu anyị wee kpaa ka esi ewechighata ya wee wepụtasịa project nke a na federal ewee kwuo ka arụọ second Niger a na-eweta ego ahụ na-aba ebe a direct. Ọ bụrụ Buhari rụrụ ya award go the thing during the time of Jonathan and I appreciated it. Emere nya appreciate m na-agba dị ụzọ steady onwe onye ga-agba ụzọ ama na-eme appreciate since alụsịrị ụzọ a 2022 gosula ha adịzi n'elu bridge the former bridge gosula ha adịzi dị ya ịpụta gaala onwe gị ịghọtago. So otu ihe nọkwa na o nwekwa ndị like nwe ndị na-alike rọgụ and onye a na-alike rọgụ nwee ihe ọ na-alike point out about you, mana onye nke like love o nwere for you na-eme ọ cover those things. So don't ever think na edikwa 100 and don't ever think na m ga-support Maazị Nnamdi Kanu to the core. Mba, o nwee ife okwu like nkwuo na m like nke a okwuo nke na-adọrọ mma condemn it na m like ya ọ ndị a na condemn ka m ji bụrụ sabo nke m like ya like m kwuru na ọ dị mma ị bụrụ chameleon ka ebe ịkwụ akwụ ị na-awụ ara ị na-emebe expect ka love gidezi ego na ị na-eme ihe ọjọọ mgbachite nkịtị ma ị na-ekwu okwu na-adọrọ mma mgbachite nkịtị. No, ikwuo ife na-adọrọ mma nkwuo that one ikwu na ọ dịrọ mma and na m condemn that thing does not mean na m condemn go for life na nothing good will ever come out of you. No. So ọ bụrụ na ị na-follow this channel you understand me. I akpọghị chameleon na because na m esori ya wee kwechiri di ya etu a nka katala ụka si n'ụlọ ụka pụta eju ọmụ ngwa ghere erizi nji wepụta di ya echi mbụrụ chameleon na m pụta n'ụlọ ụka abụrụkwa na mpụta fụ ebe a na-ekwu ukwe na maya ekwe ife nji ekwe dị ukwe bụ na mụ abụgodo a born singer. I started singing from childhood eche na m ga-abụ a musician, so mpụta ukwe m kwegoro many years nnụzi ebe a na-ekwe ya sị mba like na-ekwenite hallelujah chorus kịta efu nka na-ekwe hallelujah chorus mbụrụ chameleon. After all na ndị niile na-agụ egwu ụka na ọnwa nke bụ born again n'ime ha starting from Ngozi Okeke, Chinyere Udoma, ha ncha niile na-akụ egwu ụka nke ava nke aba ha ncha niile onwe ha nke bụ check and block go to somebody. Let's see, I blog on you. You lose just week because I don't need you here. Well, my James Arumfa, my Sir Mike C. Onwe nke ihe niile a na-agụ bụ ka e wee chụọ ego. Onwe nke na-agụ ya n'ọbọdụ again, onwe nke na-agụ egwu a n'ọbalị ya n'oge. Iyetago. So mpụtazi na-abụ abụ ụka ọ bụrụ na mbụ chameleon Israel adịbụ onye dị nke ọbụbọ na-ege wit isi nwaga anyị ọ na-akpụ ọzọ nke ahụ ọ na-eyitu mbọ na-ege adịkwa nchịọ no na-eyitu ya small n'obi se gwana onye maka ibi esi n'ọlụ the man na-enegodo nke ahụ anya ahụ ya akpọ ka ahụ nwoke na-ajụ onye a na-ata nwoke ndị lost their loved ones. I stand with them in prayers. I nọkwa na-akasife obi omego obu na omego iyotago. You must move on. You get my program 2 days back. I discussed these whole things. Whatever has happened has happened. The guy asked because na agba ngi na mmadụ ji moto ya gbuo family ịnọ. Ọ bịara dị akwamozu adọbacha ozu niile a. Ọ mesịkwara na dị akwamozu. Egburi egbu. Omego obu na omego. Na wow.
Vincent Chinonso is my oga. I want you to talk about some of the policemen that was buyed in the process. They are our brothers. One of my relatives is a victim. Now everyone is saying MNK, okay. Ndị niile lose their relatives. For me, mgbe niile a naanị kwuru dị okwu a, I condemn ya totally. You don't say that. Ị masị onye na-alụ polisi ma onye na-alụ amị na ọ resign nụọ bịa join nụọ gị this that mba ajụrụ m ya ajụ. Anyị kwuru ya mgbe a akpọ anyị afa niile akpọrọ anyị ibe niile a ọ ga-ana ọ gago. Even Nnamdi Kanu jee nga that person cannot come back. Ma ọ bụrụ na nga ọ ga-eje ga-eme ka unu heal ọsịsọ fine. Ndị convict ya convict gị ọ bụrụ ọzọ anyị bụ ndị Igbo convict ya nọ na mụ adịrọ happy. O nwee ife a na-akpọ mmiri nsị ibuli ya wufuo na iwe na-ewe gị na iwufuo ya nsị a ga na-esikwa gị ibuli ya debe edebe ọ ga na-esi nsị bụ nsị. Amami na aghọta ajikwa m okwu agba alụghị atụ concerning Maazị Nnamdi Kanu. Ife a niile mere n'ike ọ gbaa na mee ife akwuo mụnwa na onwe m from day one alaikọrọ m ife ọbụla ga-ebute violence ma ife ọbụla ga-eme ka ndị Igbo nachigakwa back to etu anyị dị after the war. Ife o ji wute mbụ na most of you na ebe a witness for the war unu ka bụsị ụmụazị na ife nwoke na-elichalụ na obi adịrọ m mma ife na-elichalụ ka njizo ya eziokwu maka ndị TikTok a egosi ya n'ofu ihe na-abịa ndị mgbu. Ọ bụrụ na amụọla ọ bụrụ ndị isi ọ bụrụ na ị nọ ebe a 1970 ọ bụrụ na ị nọ ebe a 1970 mmadụ na ebe a ka a mụgoro 1970 one ka ọnụ dị ebe a fụrụ 70 ọ bụkwa na amụrụ 70 nọ n'iruo na ihe dịka 7 years oge ahụ ọgụ kwụsị. Frank sisi ime ihe na-edo Frank sisi ime ihe Frank ebe onye ebe arọ na ka ị dị na 1970 1965 ka a mụrụ so 85 years ịma ya na-ekwu aka dọkpụrụ n'aka na-eme ya ịma ya na-ekwu mgbe ahụ igwe abụchi hapụrụ maka ndị adị happy gotenụ mmanya ka anyị ṅụọrọ ụnụ mmanya. Accident ya isi na ọ dị iche na nke anụnwa ọnwụ bụ ọnwụ ọ die na die no matter ka o si mee ọnwụ isi ọnwụ ịghọtago onye nwụrụ anwụ anwụgo ịma ije mmadụ ịnọ di na nwunye ụmụ ha na-abụ ekpochapụrụ one family. Ọnwụ bụ ọnwụ ndị anwụọ na-abụ na ha anwụọna anyị nwa adịrọ happy mmadụ ana m agwa gị dat na iwe nwanne adị eru n'ọkpụ unless ọ na-ekonsida onye a nwanne gị onye na-akpọ ka anyị ma ọ na-akpọ ka ọ chọọ ijoin na this program nwanne ị chọrọ ijoin na program a okay ka ntinye na speaker okay o nwere nwanne anyị chọrọ ime contribution ya ka anyị ga-enye ya ntị nwanne m biko afa gị kwanụ Sunday ebe ka isi akpọ Italo mana your voice adịrọ clear ma from your network ebe eme ife ị ga-eme drop ọkpọchighi azụ ka the line dị clear. Kpọchighi azụ Vincent Chinonso na my daddy ga-amanye the mandate na nwere 1960 mandate e dey sure ka ọ ka ịwine anyị Frank si na dị 12 years as at that time 1970 so I'm over 1958 okay nwanne anyị kpọchigara hello
ọ dịgo clear ngwa gaa n'iru welitekwu onu ka ndị mmadụ na-anụ ife ị na-ekwu Okay, senior man. Enwe ihe na-ekwu na Nnamdi Kanu. Na ife na-ekwu? Na-ekwu na nna Enwe ha na-ekwu na Nnamdi Kanu butere igbu mmadụ na East. You did life. Yeah, they stream live. What is what? How far? Your telephone, I did This life. your shirt, I like how the design when you give up. I made that one for you now. How much be that one? This one. That's small. Yours was 50. I got that for you. If not, now 864. I go come, we will discuss. Which color you want? This your color, I like her. You like this one? Yeah. Well, if we don't need for you to come now, we don't get your picture name. I just do one. Make I arrange myself. Okay. Hello, one. Hello, senior man. Kwube na ndị mmadụ na-anụ ife ị na-ekwu na. Okay. Enwe ike mara na-ekwu na Nnamdi Kanu o gburu mmadụ. Nnamdi Kanu obodo onye o gburu. Anọ m Aba, nọ Naịjirịa mgbe Nnamdi Kanu dara Aba. Geta mmiri na. Enwe mgbe ọ bịara Aba, ndị amị na-abụ gbara ndị mmadụ ebu. Onye ọkwụkwọ egwu ọghachi na ha bụ obodo ha kịta. Ọgwa mgbe ha ga-ebute ọgwụ egwu ebe a ga-asụwa na ha gburu mmadụ. O kwuru ego ha. Abụna ndị m na-ekwu. Ana m anụ ị na-ekwu. Anọ m n'ihu m ndị amị agbagbuo mmadụ n'ime anyị anyị. Abụna ndị m na-ekwu ọ bụ mmadụ amụrụ. So na Nnamdi Kanu bidoro ihe nke na asọ ndị eze bụ nke ọ bụ ntobuka. Ọ bụ ụzọ dị mma kwuru ego ha. Ọ bụ okwuru osi na ihe a na-egbura ndị mmadụ Imo steeti n'aka ndị polisi adị ya. Abụna ihe m na-ekwu. So ebe anyị ego Nnamdi Kanu onye obodo o mere nke o mere nke o mere nke a maka ọ nọrọ tinye. Mgbe ejideke nkịta na ahụ akpa akọchọgbu anya ndị bikọs ọ ga-ere ikikiti ndị Naijiria chichiri anya nwa. Bifo bido omume program o bidoro okwu ụzọ gbọọ mitin uchi Naijiria gọọmenti enweghị ha aka ya ọkpụkpa istan district gọvanọ so ndị nwanne ha ga ga-esi mee ha na ka ọ ka dị ka anyị nọchiri azụ ụzọ anyị Naijiria ga-esi nwe ihe a dị road ụzọ ntọ mmadụ abụọ na-eri anya na ọbịa na ụsọ ọkpọ ndị pọtọ ha na-enweta adukeshọn achọghị ịma ka e were ya ka onye ibe ibe ọha na ụmụ ya ata afọ ya sị kama a ga-eme kama ife emodo ka ife ike mee so okwu ndị ahụ okwu mgbe ahụ iwe obi mgbawa ụbọta a na-eri anyị eri ugbu a na-ejidobe anyị ejidege nkịta na anya ndị Igbo ji ahụ ụzọ ama ihe Naijiria mere nkịta na ka ha jide bọta ọ nwere eri sikret so ndị ọbụla adịga ga esọ ndị asị tigbuo ya nwanne egbuo dike bụ ụbọchị gadafri gadafri obodo mkpalide na erosite a ga-egadara ekpuchi gị na-ekpuchi ka egbuo ka ememina ka erumina anya a na-asị ihe ete na egburu mmadụ nke mmadụ ole ka ndị anyị gburu na iti ọkụzụ taa mmadụ ole ka e gburu ọ Naijiria ka ndị ihe ete na-egbuziri mmadụ anaghị ka ebe egbuziri mmadụ ọnwa aka na-egbu mmadụ ndị mgbe ahụ mmadụ ole ka e gburu ha kọrịrị asị Nnamdi Kanu na-achị na o butere mmadụ mmadụ ole ka Nnamdi Kanu gburu onye ka o gburu ihe onye pụtara nso Nnamdi Kanu ihe ete gburu onye pụta na-akụ akụ n'ọzọ ọ maka ha na-agụrọ nnụbịa ha bịa bụrụ ka ha otu obodo oyibo dị ezughi dị oke onweghị ihe dị mmadụ ikpe onwe onwenye abịa na ụmụ okoko na ata afụ sọprin and satisfied a na-achọta ezinye onye ọbụla aka otu ositere onye ihu na mma ndị politishan na-arịcha onye ọbụla anya a na-asụ n'otu ya bụkọ atụdị ka mapụta ha nka ha ji emechi obodo n'otu anyị dị ọkụ ha chọrọ n'ọtụtụ Have 1 minute remaining. Direct call ka m kpọ. Ngwa kpọchi ya anụ m o na ifo kredit m agwụrụ. Echefu nnọọ m kpọziri akpọ ịma ọkpọ dịtị nke ọtọ m ejezie kpọ anụ abụrọd ego m agwụ na o. Ele nwanne ana m anụ na onye ndị ọcha nọgụ adịgo ofe a mmụta ka ofe ụgbọ Naijiria ka m mụtara na asatọ na eweta ọkụ ụmụ na-eti mgbu ebe ọ na-agaba ofe a ndị m na-agaba wọda agaba ofe a anyị ka na-ekwu ọkụ nepa n'ụlọ nọsị nọtụ ofu gọvanọ pụtara ụzọ anyị togide ala m ajụ ego ji ụzọ nwokie ọ ga-ete anyị nwa
Yes, ego ndị mmadụ. Everything. If you na point out, if you na okay, look at the other Carlo. That's who was from down to how many years. Will you get me the phone? Can put them? Eh? Make the phone, can put them. And then Susu. And then Susu, after that, I will put them on the speech. The Masindo come down to my slave. Okay, Chalo. Enwelum questions in the mother na directed to you. Nwelike put here to you. Enwere onye a na-akpọ Igwe Abuchi. From him I got time na ọ dịka nwanne ya bụ police egbu because of this. Ọ na-ajụ ajụjụ I want to ask, who give Nnamdi Kanu right to create ESN? Nke a one question. Onye ọzọ jụla ihe na-ekwu. Onye ọzọ ajụjụ afia bụ Mike Odaigwe. Ọ sị, this speaker should also say who is killing and enforcing sit at home. The tremor in Igbo land is so much. So I would like you to deal on these two issues now. Ojulaju kedu onye Nnamdi Kanu right he create ESN, and onye nke asị kedu onye na force that sit at home eji wee na-egbusi ndị mmadụ na Igbo. Ọ bụrụ na ndị ọkpara amaghị eme, ọ bụrụ na ndị ọkpara amaghị eme, nwanne ọ bụrụ last bọọlụ asụ na oge gba ndị ọrụ ọkpara bụ tọ ihe m na-ekwu. Ọ bụrụ na ndị ọkpara eme, elekọta ndị ọkpara ma ọ ọbara eme nwanne isi ike mee. Nnamdi Kanu na-ekwu sị na ndị na-abịa na ndị na-abịa na ndị na-abịa ebe insekuriti na-adịrị nwanne nkiri ha ya eme. Ọ nwere nke ihe ese na ha kpatara nye ihe ọkụ mgbe mgbe ahụ nwanne mma ụta kpatago ọka. Okay, benefit now. I live in the state. Because all they feel who have, only about protect the and then I go back, and then I go back. Oh, it's no problem. Okay, God, then look at state now. What if I have a woman down on the state? Might have to more down on. No. So your submission can be one direction. I know with time. You know, go 3 minutes now. Nanka no actually I may with time. So if you na kawa abuna e wepo that ESN Nnamdi Kanu form Nandi Fulani kali run ga ni Igbo over. Okwe if you na kawa. My brother, I do go scatter. Okay. But I'm telling him I have you now. Him and I if it don't home. Yes. Yes. Opportunity. So how to come to share what Hachoka the other way now. I don't like it because what about him? What about tracking and poor answer? Yes, because you can come for ya. I come to have a hammer and yes, I fool the people. Look about the people that go to the president to watch. Let us go. I have to wait. Then I put back and I think back. I have many few minutes to look. Go and get okay. But not the color of what you have done. Even not the color that of everybody. One he gave me a free. But tell him that. So, Kina to keep every where I got me, I will reach. But the police Kitana is a big way right at the wrong. It's okay. Now, when you were kind of okay. Okay. My brother, I want to get the card. Cambia. Actually, style. Anyway, style.
eji wee after ka ebulu Nnamdi Kanu style eji wee mee ife that sit at home like that style you know in support of that sit at home then Which is that home? ịma na through that sit at home na-eji ya wee gbuo a lot of people ọkwa ịma Sit at home. Monday sit at home Yes, a lot of people. mba chelo ihe ebe a na-agwọ ode anya adeche ose dị ya anyị nwa nọ reconciliation ihe mere emego and ya bụ part to how we can come together as ụmụnne and stop hating on each other because of this and that time a na-eme sit at home on Monday onye ọbụla enwetara n'ilo egburu many people and agbara ụfọdụ ngwa ahịa ọkụ and so many cars agbara ọkụ luxurious buses trailers iron body ụmụ obere moto and so on and so forth. I witness ya maka videos na-aga then which if I bido 2021 even not before then ebugo ụzọ na-etinye sit at home which is on 30th of May ịghọtana and then there was a time a na-achọ ime election kwa etinyekwa such a thing mmezi na mgbe a Nnamdi Kanu ejidere ya na June I guess mgbe anyị nwere na June achọkwazi another way etinyekwa that sit at home again because emebegi emebe ọ bụrụgo tradition mana on this very one emezili ya whether you like it or not na ị ga-anọrịrị n'ụlọ mebezi ọ dịzie extra serious so ya ka m na-ajụ because na some people na-ajụ ajụ ebe a bụ na that sit at home na ha lose their loved ones because of that thing and almost videos dị disturbing ifo o mere na ụmụazị na-agụ akwụkwọ enweghị ike isi iti for exam then agakwuru na school chụsịsịa ndị na-anọ sekpube ha na ma ụmụazị pịa hitali mee so many things just to enforce it afụkala ụmụ nwaanyị kpọsacha ngwa ahịa n'ilo ka esi wee deal with them pịarisi ihe niile and so many other places enwetagasị videos ihe melụ then so those people their families enwe ife nna ajụ ife njọ bụ style ahụ emelụ mgbe ahụ which adị sure na efuru ya ife a bụ mmadụ na-ajụ ajụjụ a so as gị nwapụta mma like throw light do like the pattern like that system because na mmadụ nwụda n'ime those things anọ nwanne mmadụ family mmadụ ka onye azi wee na-ajụ that pattern ihe na-alụ ka ya esu ọ dị na nwe every day by day nọta mmiri so Nnamdi onye ahụ na-akị ajụ asị Nnamdi ka asị gbagbo mmadụ onye ka m na-ajụ Nnamdi ka mgbe Nnamdi ka ọsị pụta onye pụta onye gbagbo ọya ga-agha skul ga-apịa ụmụazị mgbe o ji tupu ya ọ gwara ya o nwere ihe o kwuru nke ka o kwuru o kwuru wee sị na onye ọbụla nwara anwa wee pụta ụbọchị ahụ ihe ọfụ ya welụ na nke abụọ kwa chọchọchọ ọ sị na ama garanti na ị ga-adị ndụ mana esi na asị na nke pụta that day ya sị na ịnụ that statement mmadụ kwuru okwu obodo na m sị na m ga-akwụkwọ ihe ya eji egwu nwere ihe igwe na akwụọla ya nke anyị kwubu obodo oyibo nke anyị abụrụ ndị obodo oyibo n'ala Igbo mbesi gee ntị mbesi na ya ga-azọgbu nwaanyị dị ime ọsọ ka nkọwalụ mbesi na ya ga-azọgbu nwaanyị dị ime ọ wee bụ na ọsọ na-agba n'ime ahịa ndị mmadụ wee gbaba ọsọ wee zọgbuo nwaanyị dị ime mana mbe ekwughị ekwu ya ka eji wee kpụrụ mbe evidence bụ na ikwuru si mmadụ apụtakwara Monday ahụ eruo ndị agha asịghị ndị na-amị enforce ebula egbe gwago na a ya ejide maazị Nnamdi Kanu ịpụta n'ilo na ha gwago na ịma apụta na ịpụta taa na ihe ga-eme eje akpụrụ anyị mara anwego mgbe federal gọọmenti kpụrụ Asari Dokubo oje nga nọsi apụta ha richi agreement anyị ama agreement ha richi ana nke maazị Nnamdi Kanu anyị nwere idea na a na-atara anyị ka ha richie something ma Nnamdi Kanu si na ya ajụrụ ajụ so don't compare Nnamdi Kanu with Asari gere ha ntị enye amnesty so enyere amnesty ọga enyere amnesty
mbache eme na like be call wa end simple and straight ka I rap sentiment na-eke ewu ikwuru okwu isi na onwe kwuru n'ọnụ ma kata dogụbọ ọsị na ọ ga-egbu ndị Igbo ọ ihe kwuru isi na anyị na ọgwụ ihe kwuru akpụsị ihe chiri ihe kwuru n'ọnụ mụsị ka akta obodo dogụbọ kwuru si na eji akọmpe chalo dokubos chalo doku ka igosi isi na mana aga ntị ka mana aga ntị isi na ya ụlọ ya kwuru ọnụ ọsọ onye pụta adọ nke sị ọnwụsị gbapụ mmekwe ga-estansị atụtụ ụbọchị na ọ ga-egbu ndị Igbo na ọ ga-eme nke asị na ọdị ihe okwuru asị mgbe okwu ọ dị senti nke okwu ihe okwu mmadụ kwuru ọnụ ohere ekpere aka kesi anyị na-edilu wit bụ nwanne anyị bụ MNK and etu o si wee dị n'ala Igbo. We are not bringing external people here. Ikwu n'okwu ndị amị anyị kwuru okwu ya abụghọ ndị be anyị, ikwukwuru okwu ndị ọzọ gasị, they are not from here, but we are trying to heal here. Ihe nne m bụ advocate ya bụ advocate of peace. If a mmadụ na-throw that question to you, so emena ka ya sị na question adị irrelevant because n'obi ya etu o si dịrị ya ka o si wee pour his heart out. Ife edere bụ ewefuni ya ọ mmadụ ka ọ bụ stand for ife emere eme, try o wee na-akpọ reparation, try ya how to suit try ya ka esi ya eme ha ka obi ha jụọ oyi. No problem. Nsogbu adịrọ na mmadụ pụta wee kwuo ihe dị o na-emesịa dati na-eme na ọ bụrụ evidence ife ị na-ekwu alaikrọ mmadụ isi ọ na-ekwu okwu na-ege m ntị. Gee ntị asị gị gee ntị na m osego gee ntị nwanne na m osego apụtakwa n'ilo nwanne echi mana esi na ntị ada anụghị ihe na ngị pụta nwanne echi ya na ihe efuru na ị ga-ewe ya na-ịma na unu bụ ndị isi ojii na unu ada anụ ihe ntiri ihe eme unu ewepụta nwanne echi ni iwee nụ na-egburu onye agbagbuo onye nwanne echi esizia ma enwere evidence na onye nwanne na-eche ka ọ bụrụkwa gị o mere once ọ bụrụ once ka o mere mba ọ na-eme every Monday o si ona na-eme every Monday. Why na ọ na-eme on Tuesday ọ na-eme Wednesday ka ọ na-efu ngwa ahịa na ọ na-agbara ọkụ ifuro moto na ọ na-agbara ọkụ ifuro ndị egburu egbu nwanne ka anyị dị no straighten. Ịlọvụgodu Nnamdi Kanu karịa every other person. Ihe anyị na-ekwu bụ onye ọbụla egburu onye nke ya n'ije a nya find a way to forget and forgive ka ihe niile aga nya hiluo n'omego mana ọ bụrụ ka claim be na nke a no, I'm not in support of that. Mba. It's not like that. Nwanne kwa ịmana taa niile n'ihe onye ọbụla chọrọ bụ justice for Nnamdi Kanu ka ọ pụta ọ ha ncha niile chọrọ. Ọ bụrụ onye ọbụla because na ọ bụrụ onye ọbụla ga-alụ ọgụ Nnamdi Kanu. Ịghọtago? Some of them, which means overall man. Some they happy. They happy. Are you happy? Ndị ọnụ ga-ajụjụ ịzara ndị mmadụ na-ege ntị. Chelụkwa eweniwe chelu biko ndị niile ma ihe niile a na-ege sorry ọ bụrụ gị maka m na-ekwu wait ọ bụrụ gị maka m na-ekwu onwe onye bụ Christopher ji egbu ọ sị why can you mentioning Simon Ekpa n'Owu Igbo nwanne mgbe niile anyị na-ekwu okwu o nwere ka nsikpọ Simon Ekpa afa
So Christopher Jegbu ka ebe topic ga-asị na Nah, be careful. All the children of the Kala Ghana approach Nigeria. Because all the intelligent, all the smart, and what the female run down. But what we check up with local, cannot miss with. So I had to have a joy. Then they have done. Summarize ya. In 1 minute. Summarize ya. In 1 minute. In 1 minute. 1 minute. Summarize ya. Oh. Ademma ihe niile ị na-ekwu na anyị ncha niile ekwusighị ya onye ọbụla maala all these points mana ka o si wee dị bụ na it's okay. All right. Your contribution today. Many people Galogonti, what better time get your argument and the points you make. Some people not on the yes, some people not on the no. So I gotta say thank you very much for your contribution so far. Italo. So Abuko's wedding. Gị nwa bụ ebe a na-aka akụkọ Simon Ekpa. Onwe onye na-ekwu okwu Simon Ekpa ebe a. Ihe anyị na-ekwu okwu ya sit at home. Onwe onye mention Simon Ekpa. So ebu na rubbish ga wee zuzuru bịa ebe a. Don't bring that nonsense here. At my stage, I can't go make akụkọ Simon Ekpa. Mụ ada aka akụkọ Aboki. Simon Ekpa bụrụ onye Igbo. So mụ na-eji okwu. Ọ bụrụ na ị mara Simon Ekpa bụ onye Igbo, gwa m village o si na ya pụta. Anyị wee na-ekwu. So onye ma amara ebe o si, I don't discuss him. I can't go maybe ebe a na-discuss somebody dị irrelevant. Ka m kwukwu okwu dị mkpa here and don't put words in my mouth because o nwee ife ị ga-ekwu na alụọ gị aka nwanne ana alụọ gị aka ya dị njọ. If I wan ga bịa kwuo Robert nya kịta agodu amagodu m condition ọ nọ na check ya on ha na agbanyegoro nya film ọ na-ekiri the film na ya nwoke emego arapụ gị ya today ya nwoke abandon gị ya so ka mụọ da ihe anyị na-ekwu bụ no matter ife ọbụla man onye ọbụla rụsie mmụọ ya let's move on. Let's move on. One man down echukwe kita amakwa injustice nwere ike ilu onye ọbụla arụ mana onwe ya nọ na amplify that thing voice ya na-aga everywhere na-ekwe ihe ndị mmadụ na-efesi na bai. We are facing injustice, we are facing tribalism, nepotism and so on and so forth. Ife kwesịrị ka enye onye Igbo alụpịa ndị a na-emesi chief of nke a general nke a brigadier general onye Igbo ga-elu olu mfụ na ya ka ekwesịrị inye ebe a jọmpụ ya nye onye ọzọ nye nwa onye Hausa, you know, and so on and so forth. We know all these things now and it was a 3-tier okay. That's why we need him now. I need him out here. I need him in outside. We disagree on this one. No matter on how they now buy names, it doesn't matter. At the end of the day, we are still here. So I'm going to the canoe. No one name Nigeria. Why you get me in Nigeria court? You will be there. So na nature money doesn't mean and man or ebaga asisi buonya ka nkweta mba. O kama obu no nwere onye nke onwuru because of him young mgbal na biko ka I move on. You got to go?
Siding who? I'm not taking sides. I'm not taking sides. Mgbe na-agwa gị bụ nwanne ọ bụ na ịchọ ka enwee peace iwelu truth bịa di ya. O nwere na-akpọ anyị na WhatsApp. If ị ga-akpọ anyị na ya bụ na kpọọ WhatsApp nọmba ị ga-akpọ. Ọ bụ na from YouTube ị na-anụ ife na-ekwu 0816-778-7008. That's the number ị ga-akpọ. Kpọọ the WhatsApp line 0816-778-7008. That is the line ị ga-akpọ. Kpọọ anyị na WhatsApp na ị ga-enweta anyị ozugbo. 0816-778-7008. Let her go. Okay, it's better you vote for a Fulani man than Igbo man. Okay. And somebody joke, why? You use the money to open boutique. Which money? Ego ndị IPOB ka ego ndị government ka ego nke nji wee mepe boutique. Ndị IPOB ndị isi nkụkọ akara. Kedu onye chọrọ ịpụta n'iru akwụkwọ na TikTok? You want to make your contribution? Ikwu request ya ka m add ya gị dị a. Ọ bụ na ka anyị si eme n'aba anyị n'ala Igbo, ọ bụ na o nwere ihe mme anyị wee na-achọ ka udo dị, ịpụta mpụta ebe a m ga-ekwu na ihe mme mana adị m sọrị ana ọ bụ na m kpọrọ gị ikpe ka ị bịa soro m jee di ya ejere ebe a jebe na-edebe arụ niile edifendị m ife mkpọgụ bịa bụ ịbịa ka itinye aka ka ịyọ ndị a ọ bụ ma ihe mme na eme gị ya bụ na eme gị ya ịbịakwa ebe asị ị ga na-eme ndị ebe ịyọ ayịyọ ka obi gbaa ha njọ. Ọ ga many people lose their family members. Nwaanyị onye amị ahụ egburu ya na onye nke ya ọ na ọ bụ ha ndị Igbo ọ na ọ bụ ihe Biafra lead to many things melụ agba ngwa ahịa ndị mmadụ ọkụ egbu many people mana ihe anyị na-ekwu bụ ndị a egbu ndị nke ha biko nụsị gbaalụ n'ihe niile aga na ịghọtago. So mmadụ abịa n'ebe a debe ahụ na ya bụ na nke a mee nke eme mba, we no support that kind of thing. Caesar. Ono Igbo nwanne m anyị kelekwa ha. Ka ime. Nwanne m odo iti Timbaland side n'obodo. Abio. Eshwa on abugoro m your number one big follower ya tago mo William. Okay, William. You're welcome. From Jamu, you tago. Jamu. Hello, Vivo. Ay. Ngwa ba yoku. Okay, agba gbasalo this case taa. Iforo aroba dozo bota. Ihe chori ọdụgo ka o si adị o sichago gbacha ya tago ọbụrụ mmadụ. Ọbụrụ ọnwụ mmadụ nwanne. For me, adị m happy o mana adịcha m happy because ihe mere respect abụrụ ife nyere arụba. You tago because of ihe o mere n'ala Igbo. Nwanne 90s amụ m n'Ọnịcha m nwata n'Ọnịcha aga school na awa you tago awa. So ama m otu ifere na-eshi play ma mgbe m ọzọpụ bịara waziri ka ewere ya scam ndị be anyị mana enwe otu nke ya shi wee dịrị eburu egbe wee mee otu eshi eme nke na katapọt ka asa na anaghị n'ụlọ data emecha ihe mere ịtago emere ya otu buo flag emecha nke ahụ aga waziri ka paakị a na-erite gị na-eru onwe ya ego ndị nọ n'ime amagba n'ime because of that thing echefuo ha ego elutere ha na Nnamdị Kanụ pụtakwa nke afọ na ebe Ojukwu lụchara ọgụ pụta akpata ọnụ waziri ka emecha nke ya akpata ọnụ nsogbu adịghị ya mụ bidoro nke m kama emecha end up na pardon onye ihe efuru ihe niile ahụ efuru obido nke ya na-eme nke ya ghara ebu flag enwere onye dị much bothered yọtago ndị na-efere ya na-efolo ya ọ nọgidezie buruzie egbe ebinye ụmụazị ya yọtago bido ụmụazị eburu egbe bụ ọhịa unu bụ egbe bụ ọhịa kego n'ọfịs unu mepere ESN kego n'ọfịs unu enwere
ọ bụrụ na m bịa n'azụ ụlọ m now bụ onye Fulani now ka ọ na-emebisi ihe m now ke nọmba m ga-akpọnụ at least enwere ọgụ unu create security ekwesịrị m unu kwesịrị itinye nọmba tinye na adreesị unu ama n'ọfịs unu ama nke si onye Fulani bịa ime m attack ka m kpọọ dị nọmba si na lekwenụ na ndị Fulani nọkwa ebe a unu gbara ọkwa bịawa. Yeah, this guy bụ Chukwuemeka ibe nwoke nna kwa ị onwe gị ugwu na you are not the only one here na TikTok. Respect yourself na ị na-akparịgharị onye ọbụla efu here. Why you eme like that? Nna respect yourself. Onye ọbụla nwere right ikwu ka o sitere ya. So gị nwabụ onye ma ihe ndị ọzọ amara ihe. Nna be careful here. We know they take rubbish here. Ị nekwa banye n'iru I no send you message yo. Take kwa time. Obi adịkwa m ebe a nọ ebe a. Be careful o. Na kubi sida patriotic kwa even ekwu biko. So na ọ dị ka ihe m na-ekwu anyị enweghị kọntaktị ndị a mana asa anyị enwedịrọ n'ime ọhịa oke ka ekwe direction side ebe ha nọ ka anyị mara enweghị ebe a gwara anyị n'ebe a particular headquarter anọgide arụwa kampụ n'ụsụ mewe ihe niile mere n'Imo steeti abụ onye Imo steeti nwanne village m na-agba ọsọ enweghị position dị na my community ụmụazị breki ya dana ebe gbara agba ọsọ mbatagodi na mbata n'Owerri ka m na ha nga na Asaba even ụjọ adịghịzikwa m sabe ịbata na ha n'Igbo bụkọ trent na-akarịala na ngwa ha dewe na egbe were na flag mere ihe njem and beside ihe abụrụ ka esi achọta nwere onwe ka cheke odo ibi ugo na South Africa mgbe Mandela mere nke ya ọ bụghị ọnụ na politics wee mee ya enweghị ka ị ga-esi wee nweta freedom without politics. Enweghị ebe ọ na-eme n'ụwa niile. It never happen. ọ bụgodu na ị chọrọ ịnọ di ya plant ya your own people na that place abụ your voice yeah irezie mmadụ na-aba na ịtọ some of these presidents anyị ji wee na-acha ha ọkụ bụ I believe na after 10 years ma 15 ị nọrọ na ịkwesịghị ịzụpụta mmadụ na-abọ ị na-akpụzie ndị ahụ take over so na ọ bụrụ na ị na-achọ freedom if you go that nge nwa ịcha politics mana ị ga-epiktenwu mmadụ na-abịa ịtọ ndị nwere ike itinye di ya ewe nwa infiltrate di ya bụrụ voice. Exactly. Ọ dị ka ihe a na-eme Peter Obi now. Ihe a na-eme Peter Obi wuti ya na-eme ndị Igbo na-asị by president ọ gaghị idos Nigeria ama nwere president kpọ ndị Igbo ngwa bịa ọ bụrụ sọsọ unu bụ tribe nọ na Nigeria ọ bụrụ sọsọ unu and ọ bụrụ sọsọ unu na tafụ na Nigeria everybody they feel hot. Even I want to go for category. One name in Bali Igbo bụ the best place. Hey, very peaceful. But on our talk again. Even this year I'm about because so much it. And I tried them what there was na Igbo until the na dem one. No the cross one that bridge bam bam. That ogoro enwe ka esi feel o e bata go no otu godu ai nwanne mo ebe ọ na-akụrụ kpom ihe mebi ebe ọ na-akụrụ kpom ọkpụrụ ogbugo mana fege mana kwere wọ mana elu Ọnịcha mana mkpọ ị ga-agwa rigide ọnụ ọkụrụ ha yes ebe ọ gịtepụta n'ụzọ efu ndị vigilante burucha pumping asịrị afa ịsaludori ịchọkwara fife ịchọlụ fife etidokwa na village like this I ga-angide nkwụ na nkwụ ọ na-eke ọ n'orie like I ga-angide 3 o'clock iji nwe ya na-agara onwe gị ifukwa men na-eju n'ilo hai kemgbe ihe a ga-esi ya taa ka oge life a ga return nwanne ka oge life a ga return hai ihe ha na-ebe a na-eti enwe nna ndalụ gbara egbe na Afrịka obu egbe onye Hitler enwere mgbe ifuru obu egbe mba na-ekwu ihe na-ekwu Osama bin Laden bụ na ahụ ya wute bọmbụ enwekwe ifuru Osama bin Laden wute bọmbụ enwekwe ifuru ya wute bọmbụ ihe ahụ ụmụnne anyị na ebe a na-eme eri na-asị enweghị na ndị alụ mere atọ ya mgbe enweghị ihe o mere ọsọ agba ọsọ na their community because of ndị agbọrọ ụmụọma enweghị ihe o mere ana Igbo adị otu ọ dị now onye creatiri that ESN ka a na-ajụ Nnamdi Kanu creatiri ESN okay now ngwa ka ezi ndị na-asị na enweghị ihe o mere ka ndị chụpụrụ ndị ọsọ ndị iseke ndị lelu onye ka jentụ na-arụrụ ọrụ ndị niile
Some people put like this, they be born na akọ ihe na maka moto. Nnamdi Kanu ana enwecha ya ọfụma. Ma ndị mmanya na-akọ ma ndị na-anwa ya na-akọ. Akọkwara gị onye a bụ na ịkọwakwa ihe ọzọ, ị na-achọ ihe ị na-eche. Ịpụta ihe ya na-asị na Igbo agwụgwụ because of natụrụ Nnamdi Kanu nga. Mgbe Nnamdi Kanu na-adị ekwugbu okwu, mgbe ị na-enwere emu onye ọbụla n'ala Igbo dị peaceful. Even mgbe Wazirike na-eme nke ya, Igbo dị peaceful. Onu asị ka m tọrọ. Mana eziokwu na ọ nwekwa ọbụsịrị ọnụ Anyị Igbo dị peaceful. Sọsọ ị ga-enwe ike egwu adịrị etu ọ dị na ndị azụ a. Ọ dịrị otu ọ dị now. Ọ dịrị etu a. One time on almost like they can still go out to do whatever you want to, but all those who are people are totally part of village. A lot of people now abroad here. Yeah. My friend, nobody is coming home. By this time, she didn't know we just grow. Each of them in my community because of your own money creativity. Because this is you know that Mama forget Benaka. Why he created people be able? You guys see a lot of voice record. They record the channel. The body put out with a lot of people. As of now, if you.